Don't ever give me. I told that nonsense here. If you're not ready for this interview, get back to them here. Sorry, sir. Sorry, sir. Abadina number, sorry. You send the bomb say na Lagos, okay, Agadi. Mapping gone around. When you want that, them you. Sorry. Oh, yeah, Praga, Daddy. Do. Anyway. Ever interview. Na ke wani na makashiaria. One nag. Interview. Yes. I'll block you now, I'm not joking. Ever interview. Sorry. The way for now. Maybe not okay last. Okay, man, how I'm going to go to ama botapa para mumba, ibara mumba mbutuko onwe mo. Them you want ping gomramu. Them you want ping gomramu low toward Otele. I think it was quite phone gun and I get pilot okay last. Unye Cromonto. Na ekwefu we ha ma yara ki pare mumba to ever. Kebe me dessa phone na ke taxe. And when I'm in the tea center, I say get lazo. Go back. Irele tea center mbo. Ijere mama put. Tono. I say get tono get pro. Tono get pro. Look at. Le wanya front there, le wanya front. Tono telega yiri Otele Ndi emega shebi. Get to ye ega shebi with ikopoga. Le wanya na wall there. Tono telega le wanya na wall. Tono telega le wanya na wall. Antono. Le wanya na wall. Eton le wanya na wall onyi ka shebi. Le wanya na wall. Ogo dika. Where the no will ehun ga. Le ogo dika nde na wa mamba akporo ga ona shebi. Ega ha no dia. Go will no na tia maka me wedding. Ga. Menyere gi card. Le wanya front. Ogo dika kunu na enwe. Nde gangam. Le wanya front nwa bingo nwura. Check ụmụ nwaanyị ụkwụ na n'otu nga lee ọwụ ụdị otela ka ha na-enwe onye eri bịara nga bịa na-ere m icha ampiclos bicham bịa were fonu gụ tiyiri ọgwụ antibiotic bịara nga bịa nara akakala m anụ ịmala nwa n'ụlọ unu Mba. Ekuari. Mgbe amụrụ gị nwere mgbe ekuari emere mistake ka ihe onye ọzọ. Mba. Iwe onye ebe? Awụ m onye Mbitolu Imo State. Ebe na Mbitolu Imo State? Orodo. Ebe na Orodo? Amakụ. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Ee, agara m. Ele ụlọ akwụkwọ mahadum ị gara? Agara m na Yagongo College of Nursing Sciences, Abuja. Gịnị ka ị na-arụ? I'm a registered nurse. Esh, wepụ aka na ntị gị. Iwe registered nurse. Tiyiri onye ndị ara atala arụ before. Bịara nga ahụ ma ya yi isi atinya. Yes, them you. Asị gị them you. Nwe ka isu Igbo. I am a registered nurse.
Le ho dori hu no ke mbeside fuefu. Pranga bia kwa mi were di sadness. Me hu no ke mbeside etu. Ma bingo. Negi. Ha? Ese? Mba m na-agwa onye na-agwa m. Ese gini mere? Imega call? Mba. Na-agwa mmadụ okwu. Ha? Na-agwa mmadụ okwu, ma onye jụrụ m ajụjụ nsị a na enyekwala m nsogbu na nna achọ ọ dị. Agụzina ihe a na-ede na comment section, a na-distract gị. Ma ọ sịsọ ka ihe m bịa. He be a pant ni. Hey, come on, focus here. Ọkwa ifu you want to go eat Abasikwana m iwe ka di mkpọkọrọ dị anyị enye, abasikwana m iwe. Kasuo m iwe kịta nje aka m otu na. Ese mkpọkọrọ gịnị? Ese gịnị mere? Asị gị, abasikwana m iwe maka mkpọkọrọ dị anyị chọọ inye m. Ọkwa ị na-anụ ya? Maka mkpọkọrọ dị anyị chọọ onye nke iji na inwe anyị anwa send ya men ga-eche gị na junction. Don't provoke me. Be fast. You waste spam time o. Nye m dị ka m pụọ ebe a. Notice ku knock onye aderela na fridge before. Notice me knock onye metro onye loro wapus. Aka patara bi well. I said them yo Chineke ba ba lo. Brege me burulem oti iro onye bega ala mmiri m na ama ma akwụkwọ nọ na family unu. Ma bingo nwụrụ anwụ. Keta to this. Ihe ọbụghị bịa ebe a. Sir? Yes, sir. Abino yip here he nishi. Abino asking you put that in nishi. Oh, you seem barapa. Okay. We're phone and get benga of man. Social media. Yes, sir. Ngani room work interview. Yes, sir. Balaso. Beshlata tokoga nwa bingo. Beshlata tokoga yirokwo para. Lazo, the way for now of my get lazo. Tonazo. Anyway, they hit Chaga. Nwere Ara. Tonazo. And I get you chap pillowcase, etiri nobi. Look at. Yes, cross straight, Look at. Otele Ndi no Ara nothing. Brange magram yesa. Bura hundero ana bakery bianga biagam yesa. No. Guess how they were slim feet. It was slim feet. And I use pillowcase. Look at. They would have phone TikTok symbol to Ogi. I don't know him. Ask him get for interview. Get rebel noise in our game. Get what I'm saying on. And when I have a slam, Sorry, sir. What's through leggy? Okay, man, how I'm back up on social media in Mganiru. Yes, sir.
Nga di room we get interview. gaa n'iru. Wepụ ihe ahụ ikpu n'anya. Oya. Oya were phone ahụ ndewe na kebi ọtọ ga-ezara mazụ. Okay. Chineke nna. Anaghị ka ọwa ebubu ka ọ mara ka ọwa ihe wara. Ha? Oge ka m jụrụ ọwa ara gị dị ebe. Ihe ọwa ara gị. Ọwa bra mere ya otu a. Mba, onweghị mmiri ya. Onwe kọbra itiri n'ara. Mba, ana m eyi pad, bra nwere pad. Okay, tọnụ ahụ. Ihe ọla mamịrị taa. Ha? Lewe anya that side, Chineke agbaghị ọkụ. Enyere mamịrị. Lewe anya that side, Chineke agbaghị ọkụ. Lewe anya that side. Enyere mamịrị. Enweghị savet ije clean ọtọ gị ma enye mamịrị. Ha? Enweghị ihe ụmụ nwaanyị ibe gị na-akpa n'aka eji clean m ga ha ma anyọ mamịrị. Bra nga were aka. Enweghị aka n'ike gị nga mepụta gị na. Enweghị aka n'ike gị nga mepụta gị. Ọ ga-awa oche ndụ na ya. Oche nduru na ya, ike go hie. Tọnụ ebe ehule. Waya sabab, ike go hie ọ na wochi nduru. Tọnụ le wanye ebe. Tọnụ le wanye ebe Chineke agbaghị ọkụ. Ike go hie. Ike go puru epu. Asị gị tọnụ le wanye that side. Oche nduru. Were ebe asị bịa. Bịa inweghị netwọk. Enwere m Na-eche David. Wivon, you guys are not my natural head. Ọ na-akọ. Ana m ahụ ya mena go say fish get wivon. Mena go say yi get wig. Oh, my natural head now. Before you give my hair, carry home drum so wig for ya. All natural head. Ishi guzongba. Were phone ante we nara give not again ramas. Otu oli ade. Kwaba mishi no konye riri. Mslage tono. Shake leke mslage tono. Tiri bati nende police. Ibraga bia tono aragam. Mslage tono wa bingo. Tiri bati nende police. Ibraga bia toari immediately. Lara mazo. Ishi kuze medregare tonike. Adika wo nketa style ke na like. Asinge lazo ge ton arwara mike.